karịrị ego ihe m ji n'aka nke m ji ka o ihe m ji n'aka o ọ karịrị ego ụwa ihe m ji n'aka ọ bụ okwu Chineke okwu ọma ife m ji n'aka ọ karịrị ego ife m ji n'aka ka iji ka ife m ji n'aka ihe m ji n'aka ọ karịrị ego ihe m ji n'aka ọ bụ okwu Chineke ife m ji n'aka ọ karịrị ego ewu ife m ji n'aka bakọ ihe m ji n'aka ọ karịrị ike ụwa ihe m ji n'aka o oke ike nwa agbọbịa ihe m ji n'aka okwu Chineke ọ karịrị ego ihe m ji n'aka nke m ji ka ihe m ji n'aka o ọ karịrị agbọbịa ihe m ji n'aka okwu Chineke. Praise the Lord. Hallelujah. Ụmụ Chineke Jizọs ide ya Ide. abi n'ode Ide. nna m ọnọkwa nga Jizọs ọnọ nga ọ nọ ya lekwa elihu ọnọ nga ọnọ nga mgbe anyị na-abụ abụ abịara m lọnja n'ime mmụọ m ekpughere m ihe ọkwa hụrụ ụzọ na isi abịa ka mgbe anyị si ebe na-abịa ka a nọ na-agbara m asụ ụzọ na ụzọ na-eduba n'olulu ọnwụ and ọtụtụ ndị mmadụ ndị ga-anwụ n'ụzọ na enidiri m ịga ka m nwee ike tọghata ndị niile ekwensu so ha ga-anwụ ka m tọghata ha tọbata ha n'ụzọ ndụ ebe ụzọ mmehie na-anọ so biko ị ga-amalite na gawa saịdị na ezinụlọ ọbụla ị hụrụ bụ aga mara onye iji wuru oziọma ya ga-ekwe gị kachacha ụkwụ gị shi nga ahụ mee gịnị pụọ enwedị mmehie ọnwụ na onye nwaanyị ga-asachapụ gị na mmehie enukwu ihe m na-agwa gị ngwa gawa ma arọch ya bikọs ọtụtụ mkpụrụ obi na-ala n'ihi saịda ịnụkwa ngwa ihe iji n'aka ọ karịrị ego ihe iji n'aka nke iji ka ngwa gawa nwa m ka iji ka ihe iji n'aka o ọ bụ okwu Chineke ụjọ atụla gị m aka na ekwensu anwụọ na anwụọ ịnụkwa ihe iji n'aka ọ karịrị ego ihe m ji n'aka ka m ji ka o ihe m ji n'aka o ọ bụ ike nwa agbọghọ onye nọ nga reception biko ugwu eberele na mgbagbo achọrọ m ka ị wetara m okpu. Kedu ụdị okpu? O nwere okpu na-anọ na reception anyị. Anyị nwe face cap, anyị nwe papa cap, anyị nwekwa okpu ndị amị. Ọ depend okpu nke ime. Wetara m okpu eji eli gị. Wetara m okpu ndị cemetery, okpu ndị apams. Ka wetara m okpu na-eji arụ ọrụ ezinụlọ ya na-asụgbu okpu. Okpu eji arụ ọrụ ezinụlọ. Nke ndị ichie ka nke ndị ọzọ. Ọ depend o nwekwa traditional cap kwa. So ọ depend ama m nke particular one niile. Ka ịchọ nke ndị Hausa. Wara na-agbago. Ị ṅụrụ kaị isi o mebirigo ndị mmụọ fọrịrịgo ịmadụ ihe okpokpo a na-akwụ ịga ọsịdị nke na-ekwu ịmachi ya gị chọ ka ime m ruguru mmiri a ma ọ bụrụ ihe ya na-akpụ ya bụ CD maka reception anyị nwecha okwu ya na-ele ka ga wetara m ihe ma echi iwe okwana gị one ka ị chọrọ ya 2 packets tu gị eleghị iti gị 2 packets iji eme gị eji m edoru ada nne gị eji m edoru ndị famili ọnụ ere ihe na-adị m ihe m ji 2 packets ma gbasara gị elu 5 n'ime eruru ha 100 nne gị nọ ngwa ka ga wetara m ihe ọkwọ 5,000 naira ụlọ okpu ka ị chọ 2 packets asịrị m gị 2 carton paketi etu ma ọ na-anọ na paketi mkpọ abụọ shi o doo m anya 2 carton bụ 250,000 just 2 packets ka i kwuru na 5,000 naira ha na wow na wa na-aza gị imekwa ihe na-egwu ịbịakwa n'ebe ebe ime ihe ọnwụ nga abụla gị bịa eluigwe kpughere sị gị gaa tụọta mkpụrụ obi ọ saịdị ebe ka m sị gị bịawa a sị gị gawa na ọzara ndị mmehie gị bịawa na họtel ọ ebe na-atụghata mkpụrụ obi a ka m nso na-akwakwa m ji bịarute ebe a eleghị tọwel anọgịla ahụ eme ka ihe eleghị nọrọ ime ebe eme
ebe ọ wee bi na-esi ozi ọma ga ebe ọ Sahara Desert gụwa onye ube bibi gbara na agwago ịṅụrụ kaị leta ga-esi elecha dadi ji iwo nwoke akpụrụ oku n'ime ụlọ nzukọ onye na-arụ Chineke ọrụ dị kpọ ma ha ka m nọchụsịrị ezinụlọ gị na-akpọ mbebi pastọ Kaiman chere arazi na anya anaghị akpọ chere mpụpụ anya baịkara m n'anya na nwaanyị anyị hụrụ iji gụwa ihe iji n'aka nwaanyị isochiri ya zibịa na họteelụ so nwa ka iso bịa họteelụ ịbịata nwa mba mmi bịara atọ onye ejiri m udele na-ata akwa ntọgha ka m bịara atọgha ya onye alaala n'iyi mgbe ya sị m bịa ka abịa ebe a na ọ ga-awụ anụ nga agwa ya oziọma ya nwee ike baa ya na ntị ozugbo m bagara n'ime aka m weliri elu ote ka m buo agha n'isi agha m na-ebu ote ekwensu dimon ukwu chie n'ime ote fopụta ote hụ nga dimon ma ahụ akpa elu ọzọ ozugbo dimon m amapụtara ote ya mawa m aka n'olu ote fuo m kootu m fuo ya ka ero fosi ya n'ala ka a na-ekwu m wele aha aka ekpere elu ote m buo m agha dịka Nebukadneza chiri bụ agha ote Jọn amakpo n'ime ọhịa ga na-ata ahịhịa pịam mawa m aka na trọza folie m elu ote gịnụ furo m nri ụkwụ fiom m were fufuroro ka a na-ekwu ote ya eruwe ebe akwụkwọ nsọ na ya sị m mba na achọdịkwa iji akwụkwọ okwuchukwu egwu maka na okwuchukwu ọrụ ya wụ ndụ mmiji aka m deruo ya ala kwewọtago ozugbo m na-ederuru okwuchukwu ala baịbụl nwa m ji nakwa ozugbo m na-ejila aka m obodo ekwesị akpadokwa ya aka ka m dem ya ote bịa ọkwa ekwensu a yiri na abụọ tọwel white akwa ọcha ọ ya yipụguru nke a ịma ndị owu mmiri ha na-ala ka akwa ọcha ya nwa dịka ọwa onye isi ndị owu mmiri because ozugbo ime isi ka m metere paket sa ewetazi m 5 na 25,000 naira gịnị ka ị wetara ọ kwụsị m wetara okpu onye sidin ya kọndọm paket gịnị ogwụwesị nweta m paket kọndọm m weta okpokpo si ka m wetazi nke a CD na kọndọm ọnya bụ ya na paket gịnị paket kọndọm blood of Jesus blood of Jesus jabi gbọgụ mmụnwa sị gị wetara m kọndọm sị gị wetara m kandụlụ ebe ọ bụrụ mountain onye weba kandụlụ to white kandụlụ m chọrọ iji eme ekpere ka m si achịtara m kandụlụ gị ga kota agwụ isi ụwa gụ nara ya kọndọm ga emewe raidon ya na ogoletie pastọ raidon mana mma m ga-anụ ya na ị gara ikwu ike ebe a mmike nye m evidence mgbe mmeji mma nna m ọgbọ gaghị emetụ ya aka iwe onye ara ụmụaka ole ndị so papa nyekwa small but mighty ọkwa ngọ ọha isiokwu eme nye m mma m ga-anụ ya nye m so ị ga na okwuchukwu ahụ ị ga-emerụ onye nsọ nye m ọkwa mpa m ka ọ bụ nye m kwaya kọndọm biko chere onye odu m ego ka wene ime onye nyere gị nara ya ego nna ekpere ya dọkụmentị international passport agbago ya kpere ya oriọrụ ibe na chọọchị na-eme faya no wonder hapụmaka ga n'ime swimming pool ịbaga n'ime gị na onye oriọrụ chere kpere ya ga-abụ kọntena gụ international passport unu ga-eri ọrụ nna ya na chenwuwe ya ọ bagola aka m nana onye chiri gị kọndọm ahịa gụnọ anyị nọ n'akụkụ gụ chenji tọpik wesị m gawa n'ọgbọ ndị mmehie gụ wee bịa ọgbọ ndị nsọ ọgbọdụ ntụziaka e nyere m ka m tọziri ime enwere m ike nke aka m ọ hasị m dịpụgo na anyị na-abịa kwesịrị ịga opposite direction behind the wall nke gawa ote ma m gawa ote ọ mịjiri aka m kwue ọrụ ndị na-eji anyị ejijiri m oziwe ha mụ so what are you gonna say ha gị nna nara ego ga alala m o hapụ ọgabakwa ihe ga-anara ego kọndọm gụ amakwa m ihe na-eme anya akati iya akpakọ m ka ndọ 2 seconds ka nye ego ruo ala hia na 2 seconds agara 2 seconds ka m wụọ fanta just ba m nda maka chepa ila ama m a na-ekpekwa ekpere oge nke na ịnọ n'ime mmeta ya akpa m ha ka m kwatu onye Gabriel Putwe. Elijah! Kevin,
Ekwensu ga-agba ọsọ ọnwụ ike ga-agba ọsọ ndị mmụọ ga-agba ọsọ Daddy G o awụ m Daddy G o ihe dị egwu ga-eme Ekwensu ga-agba ọsọ ajọ mmụọ ga-agba ọsọ Daddy G o awụ m Daddy G o ike dị n'ọbara ya ike dị n'ọbara ya asị m ike ji ata ajọ mmụọ ike dị n'ọbara ya ike dị n'ọbara ya ike dị n'ọbara ya ike ji ebuli Ekwensu ike dị n'ọbara ya ike o ike o ike o Macham Ekwensu don't fall for gota macham amen meshanya gị onye kwukwala okwu meshanya gị na mmụọ na-agara gbara na agbọdọ mesie na anya ọnụ gbakịtị unu ga-ekwupụga mmụọ batala abata onye kwukwala pim gị mmega gị nwa mmiri n'ahịrị nga mgburu aka ntị mọwa gị anya taa wụ ụbọchị ọṅụ ihe anyị nọwụ n'ime desert na anyị batara n'ime ya ọnwụ nga anyị batara ka anyị nwee nzọpụta ka anyị nwee ihe a na-akpọ nnwere onwe onye nọ n'ahụ Ekwensu si n'ime otu onye mapụta ya makpụrụ onye ọnwụ n'ime dịka m gwara ụnụ tupu anyị abịawa ebe a na anyị ga-ebu ọna 12 day ya bụ mkpụrụ ụbọchị 12 ọwụ ya ka ọwụ dị ya a ga-ebugide ọnụ a meme ọpịpịa from 6 to 6 onye erikpulere onye aṅụ na aṅụ tọọ na ahụ gị ahụhụ gị tọọ na ahụ gị ahụhụ dịka mgbe ele ahụ ya mgbe Jekọb nọ n'ime ọzara asị Jekọb gawa n'ime forest the forest olu si n'elu daa asị ya Jekọb nwa m Jekọb asakpụrụ olu ahụ gburu anọ ya azụ otu ugboro asị ya kwa agụrụ na agụgụ ya sị mana ya agịde eri n'ihi na onye nwe anyị nwere ihe ọ chọrọ ka onye nwe anyị mee n'ime ndụ ya bụrụ ọnụ ma o bugidere o boli eke mbụ ụzọ buo ya eke abụọ buo ya eke atọ on the third day ya mkpụrụ ụbọchị atọ Ekwensu eburu bred bịa Ekwensu si hotel ndọ asị ya bụkalala nta bụkalala imo ji ya ha n'ihu ose ji na watermelon ji ya mkpụrụ ube mgba ji ya kukumba ji ya ele ahịa ụdara enwedị mkpụrụ m ike elili m ụgbọgụrụ enwedị ihe na-ebute fọdụ ji ya n'ezi ya sị na onye nwaanyị ọsị ya bụ olu ya ọnụ na ya ga-atọ n'ahịa ahụhụ ka ya nwee ike nweta ihe na-achọ n'aka onye nwaanyị Ekwensu buru ahụ ihe o buru bịa lawa mgbe ọwa wudo onye mmeri ka ọwụ mmeri bedị mbụ Jekọb ele ihe ewu gị nwa nke mana ijiri gide ebu ọnụ tọọ n'ahụ gị ahụhụ ụkọta ihe gị mabụrụ akpụ ị ga-elogo ya na-akpụ ote gị dọrọ nyanyanyanya Ekwensu bịa ote ya akụkpọ gị n'ime mgbe ụfọdụ ị ga-afọgide akpụ gị ama mgbe ijiri fụrụ Ekwensu ote fụọ ga were mmiri lofee ya aga n'ime ndụ biri okenye adịdị mma onye na-ekpere Chineke ekwesịrị iri okenye ị kwesịrị otu wiiki gị iri otu nri ndụka ọzọ gị ji ebu ọnụ n'ihu onye nwe anyị ọmiwu Daddy G o ihe m chọọchị m onye ọla na-aga chọọchị m ihe chọọchị ebubo ọnụ ada eri okenye ngwa asị okwu Chineke ezigburela anyị ọ na-agakwa ọwụ ya ka ọwụ dị ya Daddy G o ride on araidụla m nna m so onye ọbụla nọ nga etu anyị bidoro ebubo ọnụ m 6 to 6 nye na akụgba ugbu a ebe 12:30 ka ehihie ọcha anyị ga-anọgide n'ime ọcha na ya akọ 6 tupu anyị na-emechi ekpere onye ọbụla ga-anọ n'ime mmụọ adịghị ahụ ị na-ayọ n'aka Chineke ọ ga-enye gị wepụga onwe gị n'ibi ndụ rụrụ arụ ikwu okwu asị ime ihe ndị ọzọ mere ka ị bie ka ụwa hụ gị emere ka ụwa hụ gị kama mee ka Chineke wu onye ị na-ekpere ji aka ya hụ gị maka na ọ ya onye na-akwụ ụgwọ ọrụ mmadụ nkịta ada akwụ ụgwọ ọrụ mmadụ nwere ike kwego nkwa ya megịnị ya agharịpụ gị mmadụ kwego nkwa ya mego nto disappointment gị isi ngwa berewa akwa mana Chineke kwego nkwa ọ ga-eme gị ya nọ mezuore gị ya ọwụ ya ka ọwụ ya alelo taa onye ọbụla ga-abanye n'ime mmụọ ụgba anyị ga onye tegala ụkwụ anyị ga-aga ụgba sekpuru ala kpewe ekpere na-ayọ Chukwu ihe abịa ahụ n'ụda
enwere m afọ ọsịsa ka mgbe nya ya na-asa m naanị so biko dịka anyị nọ n'ime ọzara onye ọbụla na-ekpe ekpere ti ị ga-afọ ọsịsa ma n'ime ekpere ịnụkwa ngwa sista Karo golitere anyị abụ my sister my acting pastor nọ nga onye ọbụla nọ nga ma ọ ga n'ime mmụọ na-ekpe n'ekpere onye erikwule na onye dekwula ihe ọwụla ọnụ onye anọkọtakwala kwe ka ekwensu ji ya kwara ngwa ọnụ gbogbo ọnụ ihe niile ga-arị mma bụbụrụ m ihe eme aga wechi anyị ngwa sista Karo ngwa abụ welite olu ele ejila olu nwa ya gị ekwensu abata gosi ike gụpụ ekwensu ike dị n'ọbara ya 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 ike niile bụ nke ya ike niile bụ nke ya egburu ọnụ onwe onye ọdọ mete nje onye ọdọ ebu ọnụ onye metere ihe o mere ugbu a ya ji isi eburu mere enyi biko ekpere ewe ekpere ọnụ mgbe a ga-aza ekpere ahụ ụnụ nwa ka a ga-aza ya ụdụ m onye ọzọ mee nje onye ọzọ ebu ole ya ọnụ onye ọbụla buru obe nke ya otu kọmisin ka ahụhụ njọgụ bidola afọ ngụgba mpụ ahụ eburuwa agha ihe na-eme nke ọ na-agba m nkịtị eso ihe onye gara mee ka unu na-eme onye gwara ọnụ na enwere ihe m gara aga mee Daddy G.O. ị pụrụ izonarị mmadụ ma ị ga-ezonarị ya Chukwu Chukwu adịghị atụ asị o Daddy G.O. ichefuola si ụkwụ na-aga wara na anya na-aga zanzam na-ele ya ichefuola the spirit is leading gbam the spirit is leading spirit wee na-elid n'ihe ya dịrịkwa gị ote dịmaga gị n'ọkụ mmụọ spirit wee dịrịkwa gị ote dịmaga gị n'ọkụ mmụọ spirit na-elidu ele nga o lid dịrịgo spirit is leading ma ya lead gị ote lead kwa gị n'ụzọ ọ maazị ibe gị tochiri ogologo na ha ka mmadụ spirit wee liga gị n'ote likwa gị n'ụzọ bi hapụ gị gị na-asị m spirit is lead
spirit ọ na-eli dịka spirit ihe nụ Ejiji obutukwanụ ya anyị na-alụ ya ka anyị na-arụzi na asịsị eziokwu na gbam Daddy Gio ndị gere okwu m rapụ omume m anyị amatago ihe na anyị amatago ihe Hell, Daddy Gio. Enwe otu ụwa dị o. Daddy Gio. O nwere otu ụwa dị. otu ahụ ụwa ahụ dị ga-eduba gị n'ọkụ mmụọ otu ahụ ụwa ahụ dị otu ị ga-esi aga ọkụ mmụọ ele otu ụwa dị ụwa wọrị agha ele ịhụ na-enyarị ote mana ọtịgakpụrụ n'ụkwụ nye m sị ka m baga Daddy Gio enwe nke fọ wepụtara anyị. ọ bụkwa nne na-ata ebekwa sorokwa na anyị takwa anụ nọdụ a na ebe a na echansị dị ebe a nwanne m niile gacha ọkụ mmụọ otu ahụ ụwa ahụ dị o wetu unu niile ga-esi aga ọkụ mmụọ unu gacha ọkụ mmụọ unu gacha ọkụ mmụọ Sisi eke na you too fine Igbo egwu eji na-ekwe ngwongwo ụwa ihe eji mara nwoke ihe ya mara dike erugo baby you too fine see for this life if I no marry you I no go marry again anything wey make me no marry you I no go marry again na you be my beginning and end the day wey they create me na that day they sign am cha mwaba see your wife appear full stop so I must marry you so you no get as a 1B for this life I don already prepare myself say na you are one man Really? yes gị nwa ka nche m ga-alụ gị ga-eburu ga-eburu ijugodi ma apalie ga-apalie apama para ma para so see wetin go happen the thing wey you go you know say you go contribute to everything must not come from a man so you go contribute get small things wey you go do as a woman make the thing set up ya wuni you know tokwa you go dey give me some things make I dey test like 2-3 months me and you we go dey under the canopy anako Test wetin? onye na-go shoe na-ati ya okwu Wetin you want test? who wan buy shoe you know dey put leg Okay, I be shoe. no be say I say you be shoe No, I be shoe now. I no talk say you be shoe wetin I dey talk be say as total package before you buy something all the ka ahịa akpa before you buy any goods wey dem seal you need to check the NAFDAC check the expiring date check everything na be that this goods will be like goods wey dem seal I need to check the expiring date check the batch number check the NAFDAC number all this thing highest 3 months man ekwe normally you suppose get belle but I go dey make sure say you no get 3 months. No, if you don't shock me for 3 months, wetin go come remain? 3 months No, wetin go come remain? make I tell you people dey engage 8 years 6 years 7 years 4 years 5 years 3 years they still wear engagement ring they never marry anybody die this one be say I just tell you say 3 months wey me and you go be ourselves ma gawara onwe m No, look my face. I resemble those people. no dey do this thing No, I resemble those people. man no go talk say na this thing still hold you na relax na see me and you dey here so small thing wetin enwe ihe ji ihe eme this thing wetin you wan use and do ihe ji anọdụ na-agbaji oche o nwere ihe o ji eme ị ga-etesịrị ọnụ ya for 3 months ọwa antenatal department ị ga-etest nwa onye ọdọ mụrụ for good 3 months you know they fear God Chineke ọnọkwa na lineage ọnụ Obinigwe ọnọkwa na lineage ọnụ nwa abagị ka m na-ajụ ihe chiri majidala gị elu ụdị mmadụ emere gị ihe ihe ọwa ekere ka ikerere na family ọnụ abụrụ ndị nke ọnụ abụrụ ụnụ asị ndị ngozurigbo so ụmụazị ndị ọzọ niile ha wụrụ mmanụ ma gị nwa aba sị gị laa n'iyi chere m ajụọ gị ọnwụnwụ ya nwa mmadụ ka ị lụrụ wee mụọ nwa mmadụ ị lụrụ enwedị ihe mere ya nne ya ọgbara ya n'ọnụ gịnị wee mezie gị mụzie ka gị mmadụ a ga-edere gị onye nwa mmadụ so ndị nwa mmadụ pụta ụgba gị so ha onye lụrụ mụrụ gị onye a ọwụ nwa mmadụ onye m lụrụ uwe onye Cameroon alụrụ m onye Cameroon ya amụkwana na m nwa Cameroon mụ onye Ghana onye ga-alụ ya gawa onye nwere isi na mmadụ onye na-enwedị isi onye isi nkọkasị agada awụ ọgọ m ịnọ nga abụsịsị onye ga-azụsi ọ ga-ebu ụzọ test ọ ya ewerekwe ha chere test ọgwụ ụgwọ chere m agwa gị ihe awa ibu a ga-eburu gị eburu ihe awa ibu ihe kwesịrị ịgbakọ buore gị mmadụ ewepụta taịm m si m ajọs useless ya taịm m buore gị ibu dọnụ ụlọ gị enwere onye buru nwa kemgbe ọdọ
mgbe niile ịzụrụ fọm nke gị zụrụ oche a na-akụjisi oche ka m butere ha ibunu gị were ọnụ ọjọọ buru akwụkwọ nsọ ka onye ihe na-esiri ike bịa nga akọshi mana ịwụrọ mpụ prince ịkwọta ịfọkọrọ mekwasị ịfọkọrọ afọkọ mekwasị ndụ gị akwụdo stret ịfọkọrọ afọkọ ote iwu dọtị mgbe a na-asa atụfu ole mmadụ na dọtị ihe iwu owu left over ihe wụ dọtị ji nwa m nwaanyị sọrọ m nsọ ihe ahụ dị ibu ụmụazị ihe ahụ dị ndụ ụmụazị eleghị ewu eleghị na-eme gị nwamba asịrị ka gị imechi ike ihe na-asị were sọra gị nsọ anyị rikasị gị ihe fọrọ gị were ọ gịnị na-eme onye ka ị ga-erikasị rikasara anya rikasara onye ka ị ga-erikasị nwa m nwaanyị iwere aka ndị nsọ mawa gị anya ote mawa gị ọrụra na-ewere ngwongwo ndị ụwa enwere m ngwongwo ndị ụwa were sụwara gị nwanụ mpịwa ya gị pịwa gị nkụwasara gị akwa ngwongwo ụwa gị ahụ gị dị akwa les na onye a na-enyere aka gị aka gị marakwa na a na-achị nyere gị onye ka ị na-enyere aka mmadụ ole hote nwa gị ị nyegorola onwe gị aka n'ụwa mbụ mmadụ ole hote nwa gị ahụ bụ ụzọ nyere onwe gị aka Are you insulting me? Insulting you, her baby. No, are you insulting me? I cannot insult you before your father. I'm just telling your father that you are okay. Nna gwa nna gị na iwe anụ mpama na oti dị na oti ha ka edi na nna Mad. Something is wrong with you. Nne gị uwe di lekwere nwa ọmụmụ na masọ wee di nne gị na nna gị uwe di edi ọwụ ihe ọjọọ nna gị ọwụ ihe ọjọọ oke ọwụ efi nwa atani ọha ka efi mama ihe m ga-asị gị ọ na-asị ka enyere gị aka mgbe niile gị na nwa gị kwesịrị mmadụ anọ onye a nyere onye aka ejide ụkwụ agbakọ natara ya ihe mgbe niile na-ezuzu a ga-agbadịrị gị agbara eluigwe a ga-agba ndị ọkụ mmụọ ga-agbakọ dọkpụte gị n'ime maka agada ọkụ mmụọ gị kpọ m onye osi ịgaji ọkụ mmụọ nwa alụkwa dị gị mara ihe ịsụgharị ga-ebugharị akwụkwọ ama mma ihe newspaper dictionary ka ibu ihe akọwa akwụkwọ nsọ ama mma dictionary ka ibu nwa agada alụ dị otu iji ka ihe mama ị na-esogharị nwa otu enwedo onye ga-ahụ ya anya ọgịda alụ dị ụdị ga-ahụ m na ya ndị ọdọ hụrụ ya bụ da ya ụdị gị eshaụl ịhụrụ nwa m na kpuo isi eshaụl ịhụrụ ya kpuo isi na-eko ka bred abara mmiri eshaụl ịhụrụ ya kpuo isi si nwa na sọrọ m nsọ nne biko soro nna gị zuzukwa ebe kọma ntụtụrụ si nga atụtụrụ follow your dad go your dad said there's no need for you to marry Because you are very disrespectful. Thank you. You don't have respect. No, me. I was kind with your father. You are kind to who? I didn't say any evil. You are kind to who? Welcome to sing as some days in the bomb nation. My dear, don't get my aka. Mpogo nigga with the bucates. Mpoga kick out the bucates. Name of Gagindo Mozo, and when you know Imo State in Indo Mozo best in Eloano. I love a wine and gal. Oteja go back, I go one, young woman. Happen no why back away, no time. We're getting a Maggie. Okay, but I want one. Okay, but I name with my dear walking in making okay, how go. Allow him why over there. And I'll go back. Ndo mozo na agụba arụsụ mozo gwakwa gị ka bere beji singa asụsụ sim lefu akwa gị nwa na asị ga akwali ọgbaji ego abụrụ nwa bi na ya agba ngu nna nwa buru pụọ shinga pụọ gawakwanụ mama akwọ gị ihe n'ihu nwa gị si ebe a gawakwanụ Daddy G.O. Leave him, let's go. Baby, we'll see you later. Don't talk to me. Stop this thing now. Don't talk to me. It was in Nagalo. Stop this thing now. Baby, we'll see you later. See you later. And you Singapore, I'm a man you don't know. Singapore, I'm a man you don't know. I'm not going to get cocoa. I'm a man you don't Singapore. Just go. See you later, my baby. See yourself. Lalo. Also got me gonna get one more notion. Aqua baby. I get beggar kebrebe jaku. In without Tory. Downgraded person. Come on, welcome for crossing the Horampo Prince. Without Tory, walk out. O take gaga no uzu moto akụgbuole m go arụsị ụmụ ọzọ m ya kwago ọnụ chom ịhụ dọtọrị mmanwụ na-apịata dọn ya gị lecha anya onye ga-eji ata epele ya bụrụ nwa m tara nhụmụ ibi dakwa gị n'ihu na azụ ka ị gajekwa ihe meta ịkwa na ashị. And you, do you know that you are a disgrace to womanhood? Yes, sir. Okay, mama, you know that one, Abi? Yes. You be disgrace to womanhood. Out of every other man in this community, somebody will never brush his teeth very well. You know, Gakushi, she can't. One body hack gonna give my cham motive rap by Jukwala gate. Give young Gaguzo, and I want to test around you. I want your choir. And they pray with Quendon saw. Now, Braga, Abum Mary. You stand here, they look to her.
He want to see you, give you belly for 3 months. Give you. He want to see you for you be better. Shoe. They go test you. Give you. I did not accept. Yeah, you got as a bobo lego. I'm ashamed unto you. Big fool, I hear war. Big fool, there are some men who go stop you. Your ear at top perfume go smell them away. Get one she goes rush. She na bag TT. So tomorrow if I allow you now, you go carry this one come house. No. Some le kwe suto. Makachku mu rodo suto show na boss. I go carry motor te so no can get through such. Stupid bingo. Now will you leave this place before I spit on your face? Go to the house. If you not see husband, marry Christ. Just lalo Christ, so we are on final bus stop. Since your mother left me, I married to Christ. You think I am married to Jesus? Satan, leave me alone. I'm gonna go to get last room. Get put over anywhere where useless boy stop. Now there you go stop. Let me see you with this idiot again. Nonsense. I don't want to go his way. Somebody cannot share moves, but naturally may go all this offering what they offer to me. Because this boy, nothing where they know in pocket. They will Gambia.